Catholic Bishop Diocese, Most Reverend Paulinus Ezukafo, emepego parish hall ma hafe ụlọ ụka St. Joseph's Catholic Church Umuawulu ndị obodo ruru n'aka Chineke kwe na Nigbo ọgụ were jere ebe ahụ wetara anyị akụkọ a. Nnukwu ụkọchukwu Ezukafo kọwara na ụbọchị ahụ bụ ụbọchị ọṅụ na-abụghị maka ụlọ ụka ahụ edoro nsọ mana n'ihi na emere ya n'oge emume Ista nke ọ kọwara dịka emume kachasị n'ebe ndị otu Kraịst nọ wee kwuo na onye ọbụla chọrọ ka ya na Chineke dị na mma ga-agarịrị ụka. Ọ chetakwara ndị otu Kraịst na arụ ha bụ ụlọ nsọ nke mmụọ nsọ Chineke nke ha kwesịrị ka ha jiri ya na-efe Chineke ofufe wee kelechaa ndị niile tinyere aka wee lụọ ụlọ nsọ ahụ. Onye ji ọkwa parish priest nke ụlọ ụka ahụ bụ Reverend Father Benjamin Odika na okwu ekele ya kelere bishọp na kwado ọ na-enye ụlọ ụka Katọlik dị n'Umuawulu. Ọ kelekwara igwe Joel Egwuọnwụ na High Chief Emmanuel Ndubisi, Azubike Kwọzọ Christopher Ndubisi na ndị niile kwadoro ha n'ụdị dị iche iche iji wee mee ka ụbọchị ahụ bụrụ nke pụrụ iche. N'okwu ha, ụfọdụ ndị Umuawulu ji wee biri bụ High Chief Christopher Ndubisi, Emmanuel Ndubisi, Azubike Ekwọzọ na osote onye na-ekwupụta okwu n'ụlọ omeiwu Anambra Steeti bụ Honorable Chukwuma Okoye kelere nnukwu ụkọchukwu Ezukafo na nnukwute ịhụnanya na o nwere ụka Katọlik dị na Umuawulu sitekwa n'izitere ha Reverend Father Odika onye ha si na ọ nwetego mgbanwe pụrụ iche na ụlọ ụka Katọlik dị na obodo Umuawulu wee gaa n'iru ikpe ekpere na ọtịte mmanụ Chineke dị ya n'isi ama ngwụcha agwụcha. Queen Anigbo Ogu, akụkọ ụwa ABS.